catch on Anambra State. Okuna fugo no otu ego Anambra egede. Mgbe nna agwa unu na Dubai was not built in a day. Okunu si mekwuzine. Okuna fugo na nwayọ na Anambra agbagotego na. Mgbe jezienu Solution City Awka. Unu ejezie ma government house. Unu eje ma Nnewi ma Ọnịcha. Mekwulọbịa. Ka nsi. Ka njekene mara ebe nwa na-akpọ Ikenga. Echekwa m na aka na-ebido. Ya ka mmetalụziri ebe afụzie na alụsị n'ebe niile. Mgbe na ya ribezie n'anya. Ọkwanu solution o. Ọkwanu soludo ka mma. Amakwa m iwazu unu na-ekwu. Na ya ribezie n'anya kwuru mpozie ka o si wee chapa. Wee bịa ebe a ka ngwere iwe. Ke kachakwa njọ bụ na echekwa m nọ ndị nnukwu mmadụ na-abịa ebe ego iwe. Nsị ka ntinye obere ego na akpa. Ya ka m lute. Wee bụ na everything dey as cheap as anything. When in this area, for this side or Chanja, for this side main market, for this side also market. Even in our Tanime, Ikenga mall Awka, where they as cheap as anything. If you go to 1,000, if you go to 500, if you go to 200, if you go to 10,000, if you go to Buleba. Obuli mamu, Masi, Ochichari 4 years in Katie Pasariana. Since you another 4 years, you actually go back or Maga, also solution. Solution a woman Hey, you're welcome to the festival of Awka. Igbudu na-eri bebe kwalozo, okwu n'ụka bebe kwalozo. Igbudu Igbudu. Ekwensu anyọ nsọpụrụ so no ibe a bụ Dubai a na-ekwu Anambra State. Soludo gwara anyị. Ekwensu Dubai na Hong Kong ebute na Anambra State yo. As no gini we are market square. One ekwukwu Ikenga. Chekwa na ordinary Ikenga. Mwagwa mno wani ne ka ndị na Anambra State. Ekwensu the shop. Supermarket. Ekwensu anyọ nsogbu n'okwu mmụọ. Kedu basketi wa ka ndị mmanụ nke ndị ego. Kedu basketi ka mmanụ nke ndị ego. Ekwensu anyọ nsogbu n'okwu mmụọ. Ekwensu. Good morning.